anacheta kama azụ vote 104.5 FM afọ Banti Chinazọ ị na-ege vote Odenigbo of course na-eme Odenigbo ebe anyị na-awụsa arụ nnọọ kpaa nkata na-awụsa arụ were asụsụ anyị nnọọ wa dissect ba nnọọ gburibe ya bụ wee bịa n'ụbọchị nke taa ebe a ka anyị na-eme sure that na anyị gwara nwanne and anyị na-ekwukwa ya bụ okwu na anyị na-ekwukwa nke bụ eziokwu ka anyị na-ekwukwe nke bụ eziokwu anyị na-ekwukwe ka o si wee dị anyị n'obi and ka anyị na-ekwukwe ka o si dị anyị n'obi na anyị na-eme sure na okwu anyị adịghị emerụ mmadụ ibe anyị arụ na anyị ejighị ewetu mmadụ anyị ebe a ka anyị na-agwa okwu anyị okwu respectfully na-asọ onwe anyị anya maka na otu aka o kwesịrị ịdị a na-aba mba mana ejighọ mba eme gịnị send home the message ị ga-eji nwayọ wetuo obi wee kọọ ya bụ akụkọ. So today before that musical break agwa m na ife nji maka ya wee bịa enwere ihe ọzọ na-abụrụ gịnị a controversial issue. Yes, ihe just not controversial issue bụ na o involve church, o involve omenala and o involve some pastors. Ịghọtago? So ka anyị na-ekwu ya bụ ife anyị ama mkpọ ndị anybody afa but anyị ga-eji ile anyị na-agụ gịnị na eze anyị ọnụ ọ dị very important. Ọ dị very important. So ka anyị were akọ na uche wee kpaa ya bụ nkata but at the same time driving home the message. Ịghọtago? So otu ọbụla o si na dị adị m sure na ebe ọbụla ị nọ n'idigo ready ime gịnị isonye m n'ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Alright, so I just brought to my notice yesterday that na imagon na o nwere ụfọdụ ndị o nwere onye kpọchiri mmadụ na cell since last year, no mebego 1 year just because na the person said that na ọ na-eme fake miracle. Ịghọtago? So wee jeje kpọchie ya na nga and since ahụ ọ ka na ebe ahụ nwebe anything o mee maka ya. So ha ncha wee bụrụ okwu aha anyị na-ekwu ọ pụtaziri that na mmadụ ama nwezi opinion anyị ga-asị nọ a man of God na-eteghi ya oyi chi nke ọzọ ntanye mụ na nwanne ya. Ịghọtago? I water but at this point I eche na the person is playing God because na ọ gbadat na onye a enwere anything na ọchị onye o juru ya happy ebe ahụ I feel that na ya bụ ife na o welu gị ya gafee 1 year plus onye sị gị na ị na-eme fake miracles na deliverance gị bụ fake. O mean na mmadụ enwezi opinion and does it mean that as a man of God na ị kwesịghị iji uche gị malụ that na people nwere opinion and they can say what they want to say but gị nwana onwe gị ma obi gị ịma that na ịmago na anya bụ ife na ọbụrụ ka ọ dị and na ịma nke bụ nne na ịma nke bụ nna. Ịghọtago? So my problem na I perform kwa fake. Of course I am that enwe a lot, in fact enwe more fake pastors than enwe the real ones. Ịghọtago? I am enwe fake a lot of them. Now it brings me back to isi that na church anyị na-eje every Sunday 3 times in a week 4 times. So when na-eje Monday class, when na-eje Wednesday prayer, ọ bụ na ị nọ na church when na-eje Wednesday, ọ bụ na ị nọ na church ị na-aga church kwesịrị ma ihe na when na-eje Wednesday prayer, when na-eje practice on Friday, when na-eje rehearsal on Thursday, then I will eje the main church. Ndị nna nna anyị ha ọ bụgodu mgbe aka anyị were before Christianity abata ada na practice omenala anyị onye ọbụla na practice nke family ya bụ ebe because obviously anyị ma that time every family nwere nkeji ha ịghọta ha nwere spiritual whatever ha nwere mgbe ahụ ọ pụtara na mgbe ahụ na anyị amaghị ihe anyị na-eme then. Ọ pụtara na mgbe ahụ na o nwere ihe anyị ma anyị na-eme n'ọkịta anụnwa ka anyị mazi ihe anyị na-eme. Ọ pụtara that na churches right now take go over the world like
ịmago dịka kedu ka mmadụ si na ọ na-ekperu Chukwu ya esi hapụ mmadụ onye ọmadat na ọkali na cell for close to 1 year. Ịmakwa ihe bụ close to 1 year, enwere ike ka anyị si na ọ nọga ebe 200 days or 300 days for somebody si na ị na-eme fake or a criteria or ya bụ the main reason mmadụ ga-eji hapụ mmadụ ibe ya na nga just because na ọ karị ya. And in quote, you are a man of God. In quote, you are a man of God. Otu o kwesịrị ịdị. Back in the day, anụnụbeghị m na mmadụ merụ something like this. Ịmago agị na alụsị ịhapụziala alụsị ịmago na ome ihe ọ chọrọ ime, or ịhapụ the date, ịhapụ ome ihe ọ chọrọ ime, whether it's after 1 day or 2 days. Not gay one onwe gị take ya by your ịmago take the law must not take this issue, because ihe abụ ihe dịrị gị nwanya nwana. anyị amaghị ebe o si eweta his conclusion, ebe o si wee drive all his conclusion from. You see that na miracle onye a na-eme no fake. But go onwe gị at this point, is it not for you to practice what you preach? 1, forgiveness. 2, ịhapụrụ Chukwu ọgụ. And for the fact niile anya chọọchị ga-adawabe, chọọchị ga-adarụ, is not enough reason ịgbaghara onye ahụ, hapụziala ya Chukwu, just like esi eme na olden days. Then secondly, nke sekpụzi ntị bụ na ya bụ mmadụ na-aya liver problem ka no kidney problem na nga. O nwere kidney problem na nga. So iwepụ mmadụ ibe gị na nga, onye nwe health issues, ajụọ ya ọsị gị na ọ na na nwunye ya adịghị like anything, or enough excuse like if na ife a dị ka mmadụ onwe ya na-akpịa like this is ihe ọ na-eme to sleep well. Ọ ma that ihe ọ na-eme arụ, ọ just no weluzie nwunye ya as compared ihe ọ na-eme just to sleep well at night. Ihe ka ọ na-agwa onwe ya just to get enough sleep at night. Ị hapụzie nwoke itinye na nga derive ya of his family, freedom and good health care. Ọ nọrọ na nga na-arụ ọtọ ebe ahụ with kidney problem. Ajụọ gị si na nwunye ya na ị na-take care of the wife, or good enough reason. Achọrọ m ka anyị tinye ọnụ n'okwu a because I mana that na the problem of this society is na government, right? And they believe that na government mere ihe ha kwesịrị ime. 70% of us ama na-aga church. The remaining 30 ya na-aga church, our prayer point ga-change. John dị n'obodo oyibo, how many of them na-aga outside the country? How many of them na-eje obodo oyibo? But they are succeeding. Ọkwa ha wana sendịrị gị money home. Ha wana ezite gị ego n'ụlọ. So how many of them na-aga church ka esi aga? How many of them biya dị ọfụma because na ha na-aga church? Ndị ọcha ga-ewelu time ha ji eje church, put ya into the economy, rụọ ọrụ, chọọ ihe ha ga-eme ga-edi productive to the economy. But ebe a anyị ga ma ndị kwesịrị ịlụ ụlọ anya ọrụ ma ntamime ọnya ka epụta isi na ndị UK na ha na-ewe na onye ahụ na je UK that na in fact na ewelu ana accept visa ndị UK so long as you're going to work, because they know the use or the necessity the inwe manpower. Ịga UK, you work yourself, you work your life out. Man with the time ndị ga-enwe dị few persons, few totally necessary in your life. See anything that we are overboard. Our forefathers, we need it though. We need it. I'm on our forefathers. If I may ever had any spirituality, but I still maintain, and actually mama don't maintain that na all that na government melu ihe ha kwesị ime. 70% of churchgoers ga-akwụsị ije church, and 30% na-eje their prayer point ga change, because ije around the world
EJ all over, not the world, EJ all over Nigeria. Iyekwete agree with me that now people are praying mostly for wealth, prosperity, and wealth, prosperity, and riches. Because in anyị ife ahụ ife ọrụ ọ bụ na ọrụ aka gị kwesị wetara gị ịrụ ọrụ ọfụma, ọ bụ na enwe enough industries, ọ bụ na enwe enough refineries na this country, enough place mmadụ nwee ike ịrụ ọrụ, enwe job opportunities, a na-akwụpụta ụgwọ ọfụma, people ga na-eme ọfụma karịa otu ha si eme now. Onye wee pụta efe onye ọ na-ajakpa na-ajakpa ọrụ ka ha, they are not going there to rest. Ọrụ ha kwesịrị na-arụ ebe effort kwesịrị na-etinye na Nigeria ka ha na-eje outside aje etinye, a na-esendizi gị ego home. Those people na-esend gị ego home, most of them don't go to church. Asọrọ m some, asị most of them adịghị aga church. Before ha aga ụka, ịmana ọcha dedication ọ na o nwere ihe eme, and ọ bụkwa na ị gaghị chọọchị ụkọchukwu abịa buru gị n'isi na-akpagharị. No, ebe ahụ ọ bụ na ị gaghị chọọchị, they will visit you at home, mara ife na-eme gị, kedu ka isi ka ihe ma ijere ga chọọchị anọ. O nwere onye ga-epersecute gị, onwe onye ga-akọndem gị ebe a na ọ bụ na ijere chọọchị a na-akọndem, but yet ndị a na-akọndem gị bụ ndị na-ejekwa kọndem because ya bụrụ ihe kwesịrị na-eme as onye si na ọ na-eso ụzọ Chukwu, onye si na ọ bụ nwa Chukwu, onye si na onye na-epreach maka the coming of Jesus Christ. O nwere some certain things dị kwesịrị na-eme mmadụ ibe gị. Condemnation, ijudge mmadụ. So now my point bụ otu anụ a this man of God wee hapụ this man na nga because he has the power to. Onye nwụrụ mmadụ ebe a imegbu ogbenye otu a na ya otu a ka from church, and a man of God si na Chukwu ọ dị mma because anyị na-ekwukwe na gọọmenti bụkwa problem anyị. We also the problem anyị nwere na this country, if you don't, ọ bụ na ede afia ị ga try bido phobia now. Some of them bụ the problem anyị nwere na this country. Ka ị ga-esi wee hapụ mmadụ na nga close to 1 year, onwe kidney problem, ịma maka ya jụọ gị ọkọba ihe na-aga ka nwa egwu, then still that no na compensate nwunye. What is the compensation? Ke compensation ị ga-enye nwaanyị nọ na di na-abụrụ ịhapụrụ ya di ka na di n'ọlụ nso? Kedu compensation ka nke ahụ? Kpọọ m na 07060485853 0706-048-5853 ma kpọọ m na 0915-570-8347. Hello. Kek ime. Good evening. Fine Glow. Oh, Fine Glow, no. Thank you. Thank you, God. No. That's like you said, even by liver brother, you know, as soon as hey. Oh, unu ekwesịrị enyi ọma nke nsogbu enyi ama na ọ dịgo ka ọ ya adị. A very sensitive topic, very necessary. If they are popular complete, But the issue bụ na mmadụ neediri ikwu ya because the thing bụ na otu anyị nọ kịta. I am was here but the right thing to do, I went to do it. And the real truth is that we are religious here, but I think the major reason I did religious here poverty very hard. 99% of people going to church, many of them go to church because they are broke. So imagine somebody coming to the Chineke and they call or Dangote company. I want to know just say cement. Okay, Niger steel. We want to see company. I'll keep on talking about that. Around 2010, go that property. But take advantage of young youth in Kucha Secondary School.
and he pays them on time. You see this young, maybe only no need to go on. Come at all, and man, carry a job or somebody because we need to reduce the size of mother and the and when I put young people, my wife, my working, and not their salary. They were happy doing what they are doing till they got to stage advantage. When a country refuses to work, if there's a different abnormality here and there, and I got us. When I have my Christian, at some point we have to accept this. Coming to here to be the main question. And that's why God, you need that Polonia and Abachi. Only the Abachi, they got Abachi. I'm in a Lagos prison. What's no? Or prison in Nigerian government, or police they may arrest. Now. Prison personal prison, No. That's not defamation, which I need them are not defamation. But no, you know, I go 1 year to. And I wouldn't defamate. House of prayer fell down because him and we had gas up for the mother. I told him we make you. That was the problem. Majority benefit or need to have a mother, not the mother. Or what or one mother you have already. That will pass us name here. I grew up having pastors who can make you or career. And the first pastors, or whatever the man for if you say that you have a pastor, prove it to people. But you make that pastor. And preparing one that even spinal cord injury. Make a heavy way. I told him when I've been booked. Because may God bless you. Dalo so. Dalo. Honorable EAGC Buddha. I'm going to marry this man arrest. I know me. I come on shockingly. I'm not canon anger. I have no idea I'm going to arrest last year because the man of God Potakwa said that no one put and gave me arrest and but if I'm up till now no can and the worst part no na ya ze nwere onye si ala dị mma nwere onye prison dị mma na nwere onye ga survive nwa ebe ọ bụrụ na nwere ihe na-eme gị just the environment alone adigo ready to trigger whatever ya system gị ga-adigodu ya sad so the issue bụ na this kind of a thing so a problem. Hello. Good evening ị nọ n'ụzọ oh mommy radio no Keke mekwa ndị oyi ihe njide kpọbụ na nna eme isi ụwa mgbede na-etega aka mkpedebe mana ebe m kpọgoro akpọ ka tinye ọnụ ya na-ekwu my dear ịma na ya ebidoro ya niile bụ isi ike because I'm sorry to say it ọtụtụ ndị bụkwanụ pastọ abụọkwanụ na ọ gụrụ ha agụ ịbụ pastọ na ụfọdụ aghọtaghị dị ya na ha jizi emere onwe ha biznes aka ha so Okamana I call it a spade. Everyone didn't wear the gift, you were a pastor. Nakana and wear gift the year. I never go in your grandma. I never go in your preach the word of God. You got just a good Bible, let a position, every man was a man of God. Of course, you want to question money for God, but I is ready. The mother of Satire and a god in the never from the mother because. Ọ bụ n'eziokwu dịka ahụ si wee kwu na onye a bụ eri man of God o nwere ezi mmadụ abịa ya n'ụwa ọ ma nnagide o nwere insọt a ga-enye ya ọ na mma ndị maka ọ ga na-eme ya maka ọkpụkpọ Chineke kpọrọ ya mana ọ bụ na akpọghọ gị akpọ n'ọgwụ akpọrọ onwe gị ifu ga-emeli ihe so ọ ya bụ ihe dị na the team and ihe m chọkwara ime ka ndị mmadụ mara lebo m na-enwebi ome Garanga last week I called but since January this boy just managing the marriage this innocent boy on off parents here spend almost 800,000 before this boy apụta mana onwere ome ị na-achọ ka ịgwa m na ndị ahụ jidere ya mahụ na onwere ome ha macha
ego lawyer ego ga no na ju no ma mbia mbo se nwere ikpe mana ọ na-ala ego mana ọ na-ala ego mana ọ nara ego lawyer na-eke ego before this boy apụta okwu tata na enwere ikpe man for the particular person nara ego so ike obodo gwụrụ mmadụ my dear sister n'ihe m na-ekwu bụ na nwoke a kpechiri mmadụ for 1 year ama akwa n'ihe ọ pụtara mmadụ iwepụ mmadụ from family ya 2 days 3 days 4 years a na-ekwu ya a year oh god ọ maghịkwa ya pụta o nwere ọ bụ na ọ na-anọghị na family ya 2 days na family ya ma n'iwu nne isi m na ị na-enedo family anya ọgụ a na-anụzi nwunye ya ka ọ gịnị okwu ọdụ ọnụ mma na ntị na nwetebe ọnọdụ mma cha so onye kpere onwe ya man of God amata nwoduka agwa ahụ n'ọka ịfụ na ndị mmadụ na-amapụtazi dị ọrụ were ya na-eme biznes mana onye ọbụla na-eme ya chetakwa na mbọsị ikpeazụ onye ọbụla ga-azara ọnụ ya ihe ọbụla ọsọkwa gị zaa ọsọgọdị gị zaa bishọp zaa popu iru ebe ahụ pụta ha esi ikpe nwa abụmomi redio ikpe pụta ka a ga-esikwa kpee gị ikpe dade so jisi ike nne m o daalụ daalụ so alright yes ihe momi redio na-akwụ metụta m n'obi bụ that Igbo past Igbo president bụ ife ọbụla ịbụ mbọsị anyị ekpe ikpe onye ọbụla anyị niile ga-anọ na the same place otu a ka o si wee kwesị ịdị because we are nothing but pencil in the hands of the creator. I saw that na some people bụ pencil, some are biro, some are ruler. Ọ bụrụ ife ekwu that na we are mean mmadụ niile so Chineke na-afụ anyị equally from the same eyes, from the same otu ọbụla o si ene m anya ka o si ene every other person anya. So mbọsị ọ ga-ese mbọsị ọ ga-arụ ọ bụrụ by rapture bụrụ by death na gịnị mee otu o si kpe m ka ọ ga-esi kpe gị weda na ekpokọtere ya ọnụ ekpere ya iche iche otu ahụ o si kpe gị nwa so ife ọbụla that's why nnọkọta nsị ọnya kpatalụ ndị mmadụ ji eme ifefa na-eme n'ụwa ha ga-asị ka ebe ọbụla Chineke emego ha ọganyara na onye ọbụla nwere level enwere class to this whole thing ịghọtago onye anọ level onye anọrọ ebe a mbọsị imelu ihe nwụ lesa gị ka ịma dat na mụ na gị abụrụ ọgụ I don't know I'm just na ọ na-ajụ ọnya melụ ajụjụ ka m na-ajụ ọnya melụ because ọbụna anyị realize that na ife ọbụla melu Mr. A ka a ga-eme Mr. B brain anyị ga-akpakọnata ọnụ anyị ga-adị settled mara ife anyị na-eme mmadụ that na ihe ọbụla imelụ mmadụ n'ụwa that na onwere ebe ọzọ ọ na-ana na-abụrụ n'ụwa it starts begins and ends here ebe a ka ọ ga-end onwere ebe ọzọ ọ na-end abụrụ ebe hello and also chetanu ọha ka m gwa unu that na nọ live on Vote Odenigbo na YouTube anọ m live na Vote Odenigbo na YouTube agwa m ka esi eje achọta anyị na YouTube just ị gaa na YouTube gị jee na your search button type or Vote Odenigbo ọ ga-apụta ife na ada red ring of course click ya bata n'inside ịbatakwa na alụ ịhọla amụ sị m Aunty Chinaza ka ekwanụ ị contribute engage ịghọtago mụ na onwe ma sịkwa gị hi hello. Hello, I'm Pixie. Good evening. Good evening. Ka ime? Fine. Gị ọkwa? Ndị oyi. Ka afọ gị na ebe isi akpọ m nne nna nnọọ. Okay, ihe anyị na-ekwube m n'ote ihe na-emu na Imo steeti na mba anọ. So, amaghị m the first time m dị na mba anọ were ebe mma ịghọta. So, ka ị galụ mba anọ ime? Mbọchị m jere mba anọ. O tego obere aka orugo kwesịrị esa amaghị m the first time jere mba anọ ịghọta. Ya ka nna jụ ka ị jelu mba anọ ime? Eje m the first time jere na be onye chọrọ ịnọ m ịghọta. Okay. So mgbe ahụ anụbeghị m oga nsọ nje ebe ahụ. So nwee problem along the line ebe ahụ amaghị m nwere ebe mma the person anọrọ ebe n'Owerri ka ọ nọ ịghọta. Okay. Nye nwa nọ na town, gị nwa nọzi ya na the guy's village. Mba, esi na Enugu eje. So, nje ebe ahụ. Enwere m problem nwere. Amaghị m ebe m ga-ejere ahụ. Ka bụ abalị oke mmiri zuru oge ahụ. Ya ka nna ajụ gị, nke nwoke anọ na mba anọ mgbe ị gara? Owerri ka ọ nọ. Okay. So na be ma ọ mee ya ka m bịa ịghọta. Okay. So, nwee problem. Meanwhile, o nwekwara nwanne m erube 2 years mkpọ wee bịa maka di ahụ narịrị ya so nwaanyị na-take care of nwa ahụ. So mkpọrọ the girl wee dị so nwee problem nwee issue ebe ahụ ọ dabara ọfụma so
ebe a na-akpa afọ mba ụmụ wee jewe ebe a na-akpa afọ mba na-asị ebe m ga-eji abụ na m-enwere ego m ga-eji rent abụcha were ebe mma ọtọtọ nchete ebe m na-afọ mgba na-ajụ Catholic Church na nso ebe ahụ so ndịzi na Catholic Church nwanụ wee na-achọ were ya m fụrụ ebe ahụ ndị na-eme mitin na-agbasa gị ebe ahụ mana oyi ewọta ma mmiri uche mgbe ahụ so na-achọ ka mma ka m ga-esi mitie karị fada na ebe ahụ so o were ya mfụ niile fensị bachasị n'ọnọdụ ọda place onwekwanụ ka m ga-esi wee jee ebe so oke ka m tụkwuru na nwere ka ọ ghara ịga n'abalị so ka m tụkwuru ebe ahụ tụkwuru na-eche na-ekpe ekpere ka fada fụtazi kwa ala ụta ka ọ zara kọl ozugbo fụrụ ọsaịtị na ọ nwere ihe n'ebe ahụ wee gbaa m tọọchị ndị nche ya o ji wee gbabata n'anya wee fụ ozugbo ka ihe na-eme biko ka ndị na-eto ebe a for a night biko na arịkọ daịkị na-ebe biko sigodo ebe a fụta agụgụ nsogbu taa n'ụdị ka onye gasị n'oyi na mbụ ya ala ajụrụ ajụ ahụ m ebe a mbụ akwa wee sị nke orute nso na ọkweghị erute m mfe ndị m ọfụma na-atụ egwu serịta hapụ na egwu n'ebe oke ọzọ afọ a gbaa m ọkụ ihe na-ewedi m iwe bụ na-ataghị m ọkụ na mkpụrụ anya onye ebe m si ebe ahụ ọfụta ọ naghị afọ na ụta ka o si gbanyeze fọn spika osia na onye nwara amarụ m ebe o si esi wee batasị m ka ọ rahụ taa ka o si adị ha arụdịcha m ihe wee fụta wee sọside wee tụfa na kọmpaụnd wee tụfta m na kọmpaụnd wee ya o mezi ọtụftaja m na kọmpaụnd chọọchị sị m gbara m chọọchị m he na gị mere sa biko okay thank you sir wee fụọ okay kọwaziri iwe ewego gị kọwazipụo ihe na-eme ọ bụrụ na ihe were azụgo m disappointed na man of God ga-emenwuziri ya ọ bụghị ya m bụ n'obi I suspected that so this gbanye m tọch foto ntụpa na kọmpa ebe m na-adịrị safe n'ime church or na outside the compound church premises ka m ga-adị safe so ọ bụghị ego n'ọba m ka na-agba m ọsọ mesị na gịnị na-esi na gị biko hapụzi thank you sir ihe akụkụ wee deta akwa oju m ma nọdụ ya aka gasọ enwere one shop nọ na-ekwo ekwo oge ahụ ụfọdụ na-adirect nso nje ebe ahụ don direct nje ebe ahụ fụrụ ewido onwe shop ahụ ite ụmụazị ya so wee kpoo ya oke ewido josi dismiss ndị kọstọm ya si biko chelugodi ihe ọbụla ha chọrọ na nwa ya eresiri ya na ya chelu m o wee kpọbata m na shop na-ekwu na anyị na-ekwu kpọbata m na shop ya wee gee m ntị spend how many hours wee gee m ntị mgbe si anyị na-agwụ ma ya mmiri akwa kịta bụ na pastor man of God bụ onye a fada na otu a na-eji asị ọ bụrụ na ọ na-eto mpe na ọ ga na-agba ọ bụ obi ya ga na-ama ikpe afọ mgba ịghọta onwere fada n'ebe ahụ adị m atụzi egwu ibu ya sef because enwere m opportunity mgbe anyị dị straight ya mgbe ọ bụrụ ihe m bịara wee rụ so ewido bụ ihe bịazi take care of me n'ime ndị oge ahụ ịghọta take care of me wee nye m comfortable place so in fact pastor a ga-eze m ọzụzụ na nwa m ga-eji faransi mkpefi a na-ekpere ebu m ọnụ make pastor Holy Ghost fire God forbid ọhụrụ nwa m na-ekpechi fada Chukwu gbaghara m ịghọta Chai, I remind them of the Good Samaritan na the Bible, right? Because na ndị Levi gafeche ndị priest, no onye oshi bi ya bịa help ya. Sometimes, even na magwu, ife niile na-eme na this life, everything, the Bible is like the manual. Bible is like the manual to life. Ka mgbe this audio the Good Samaritan ume amugom my color amuba won boy onye n'ime anyị amụ but because they know that sometime in the world no waga dị otu a or not the bago that time so how much more ewatago onye nozi n'ụwa kịta how much more so sometimes I tell people it's not abụrụ maka ịga church ọbụrụ maka pastor gị ọbụrụ maka otu the Bible ke ka isi aghọta ya ị na-ekwu okwu Chukwu ya ị na-agụ your Bible ke ka isi aghọta ya
first of all ị ga-amagodo ihe Bible gị bụ so that ị gaa chọọchị ịmara na ndị bụ nụ nke ezigbo ya na nke abụrụ ezigbo ya, because it's when you do these things ka ị ga-eji wee malụ gị ịma mbịa dee exam ihe ịmarọ. Ife atọ na ịgụrụ akwụkwọ ọfụma ka ị ga-ajụ ifu question dị wrong, ị ga-asị supervisor gị this question is wrong or the question is the right, mana if option say mana option there is something wrong with the option say nye gị. So you need to na-agụ your Bible ọfụma, then you maluzie how to identify these people. And then go cases of where a man of God not in the position he help on mad or help the person. I understand the fear. I what I'm the security not there. And probably onye abụ onye ofe enwe ike ọ bụ na enwego imagon stories oshi or imagon whatever it is na happen at the society. And that mba no na adịcha very quiet because people don't ndị mmadụ ebicha ha ebe ahụ ọfụma. And don't ime village ebe ahụ village o. So imagine a stranger ịbịa there nwere onye ma then ịgbagozie church ndị kwesịrị help gị eme gịnị ha nwebie turn gị down then onye ime respect bi ya nabata gị. Asịrị onye ọkara ime woburu ụzọ join nna m kedu nneke ihe ọ gee ya ntị ọ bụ na ọ search na search ya ọ bụ na o nwere precautions ha ga-ete but hapụ onye ahụ ka o mego like for safety reasons. Ọ bụ na ihe mere this lady today anya na-akụ ụdị aka and ndị family nwanyị ijere efu ha bụrụ ezigbo mmadụ for ịhapụ gị na that I'm sorry achọrọ m ịnụ the rest of the story but ọ bụ na chi ejigo ha ma na chi ejigo a na-ebịara ọfụ the best thing ha kara ime wogene ahapụ gị lara ozu ụtụtụ echi niile naba chikina. That's bụ onye ọ na avoid ya all the stories because aghọtara m why mmadụ ga-eji na risk life ya like this maka nwoke. I mean ọdọrọ hello. Hello, Chinara, good evening. Good evening. Ka ime? Adam mma. Ka afọ gị na-ebe isi akpọ m? Esi m eme n'afọ mbụ. Ngozi nnọọ gaa n'iru o. Chinara, ana m ekele gị n'ụlọ ọrụ gị. Isi ike o. Daalụ. Chinara, maka ihe anyị na-ekwu taa. Ọ na-adị mma. Mmadụ ịma right from wrong. Because mmadụ niile a lot of people have pastor and have ihe anụ na-emebi aha ndị bụ pastor. Some people claim today pastor but they are not pastor. How can a man of all the damage not bụ fake pastor not in the fake miracle? Ihe dị ya bụ isi Chineke gosi onye a n'eziokwu na like the year they have of miracle. And like you only that particular man, the man has show us the hello, na na-ekwu. The man has show us the by them who vote against that they are perfect faith pastor on the other faith miracle. Hello? Na-aga n'iru na na-ekwu. Okay. So, that man is not a man of God. So connecting every man of God. But more you need to have the brain so. Following the claim they have a man of God. Why they are not men of God? So I need the desire and the real men of God. Or is it a man need the median one? So every woman they go for police very bright. Before you send the police anytime and about police. So that's this man of we are not taking the man of God. Man of God, but you know, oh, the Bible, they are truth, we shall know them. So that's hope with the police. They want the man is there. So about web. Yeah, we're not. Oh, we're not about that. Good thing that you go up for you need to avoid that. Oh, it's all come on. Thank you. Daalụ so. Daalụ. Yes, I don't. Oh, God bless you. Total accord. If I na nwe fake, nwe original. Yeah, na nwe disadvantage, nwe advantage. Ka enwe good women, enwe bad women, enwe good men, enwe bad men, enwe good pastors, enwe bad pastors, enwe good government, enwe government like I want you know you're a politician, you will not even believe it. You ought to go.
so to accord anything we but anyị na-achọ try ime bụ ike up down ọnọdụ nke dị njọ because last at the end of the day I need this country dị mma. I need ike up ya to the barest minimum. Ọ dị oke mkpa that na cut ya to the barest minimum. Ịghọtago? So ife ọbụla anyị na-eme ebe abụrụ jos ka akọọ ya na akụkọ. Ihe anyị na-ekwu kịta bụ otu anyị si aya ndị church, otu o si bụrụ ndị kwesịrị ị na-enyere anyị aka bụ ife na-egbu anyị egbu. Agwatara m that na mmadụ defame gị, mmadụ mere nke a, kọtọ whatever it is. But you're not God. Oh, at some point, mercy. Onye ahịa furu ọbara, ọ just nọ were ọnụ ya sitala onwe ya ofu. Ka ọ sitara na nga ị kwesịrị imezi aka inwe ike ọ nwere iyi si na onye a na ọ ga-eme ekishon onwe ha onye ga-ebe eli. And that is what is going on. Ihe ọ karị ma ọ nọrụzie release ya on bail. Kịta ihe ị na-ekwuzi bụ na ị na-take care of the wife. As how? As a shepherd ụmụ agbara. Amara m nke mma shepherd ụmụ nwaanyị di ha nọ na nga ka ọ gịnị. Because nyaba akụkọ nwere ka ọ dịkwa m na ntị o, amakwa m maka onye ọzọ mana o nwere ka ọ dị m na ntị. Time a niile, energy a niile ji support the wife. Why not iji the energy release onye itinye na nga? Why not? I just know in this country we have a way of itinye energy on the wrong things. There is a way, amam ka isi eme ya. I'm not ihe adem, but I decide go no more you no Jimmy task that no where if I make I made the right thing. All you notice in men in Nigeria because over the right thing I gave me on a fear because on a fear I am give that now we're not going to do any hard work. You make sure that this country go off. And I want the government and I want the pastor. And I am the pastor, but that is in our community. And I as na nwunye. So all these things be 5 kwesịrị ime ka gịnị mee ka call boy down to the nearest minimum. Na na-ezo okwu eze abụrụkwa na ọnya bụ the right thing. Ebe ọ bụ na anyị na-akpọfụta ndị gọọmenti or pastors ka ama mkpọnwụ like a whole government na-ebu ha n'ọnụ everyday. So ndị pastors kwu na aya ebu n'ọnụ ka ọ gị. I don't even understand it. Aghọtara m ka si eme amara m. Ị ga na-ebugharị di gị na-ebugharị ezinụlọ gị probably na-ebugharị your in-laws mana pastor na-emezi ife dị njọ ịma mbugharị nwe ya ekenekwa m unu emesu na-ejiri the quote of touch not my anointed I do my prophet no ha wee na-edeceive onwe unu ọ dịkwa mma o ọ dịkwa mma ị ga-ajụzi ndị ahụ ọ Chukwu mee ha anoint ka ha nwa anointụrụ onwe ha ajụ ị ga-ebu ụzọ jụọ onwe gị because you need to understand the Bible first before you apply about all these things. 0706-048-5853 my bomb na 0915-570-8347 and of course I know na YouTube ndị niile nọ na YouTube Samson C. Nwodochukwu Sunday hi Kekime good evening and good evening Cynthia all right this one is debate or they are debate from right now they are divert massive debate or they are divert to any other topic. I can full line. I can on the same line of topic. Hello. Good evening. Okay, Kime. Good evening. Can I find a bit of bomb? Ozo no. Ganir. All right. I'm not going to deal with the discussion today. I think you will long way. I mean, John is what you call. This man of God, the don't know that. The bishop which you the common of the chief. Ọbụrụ na pastọ ihe bụ ihe Chineke kedụ pastọ chiri ya ọnọkọta ụta na-enwere onwe ya n'ọfụ na ya ga-ekwu mkpe ha ya ga-ekwu nwa amụma ya ga-emenwu nke a obido mebie maka enwere ndị dịcha etu a
ji aka ha gbugbuo onwe ha okwu igburu eze jiri aka gị chi onwe gị eze na apamenti bụbụrụ the name of Igbo pastor the mmadụ a na-akọrọ gị aka na-emezi ihe ịchọrọ ime nwee lego otu nke nwee nke a were ya na-apamenti ndị mmadụ ihe ọ ya nwa bụ the work of God. Ọ bụrụ ya kedu ihe esi jide mmadụ jide dị mmadụ papa ụmụaka jide papa ha sins ebe ọnwụ nọ n'ebe gọọmenti nọ n'ọkparịrị gị ọ sị na ị na-eme fake prove onye wrong ị na-eme fake. If you are not doing it, prove him wrong. We see in a fake. Because get on in you are arrest. We're ready to lay arrest. Arrest us in the now. Yes, it doesn't say what is like I ask, yes, in the fake. You focus on the imagine you are better. We're looking soon, I know that. In the not fake. Why not? So, okay, now, because if we are the other day, that was our one lady, the woman, not just said, look at my mama. But the mother is getting better. She thank God. I'm not getting there. This same man of God now need this their own family. Again, one thing that one year what in a woman and John again not the my own gun one had time in the tabia, my dear mother, Santa, their mother, only goes to my travel to what their records on the tabia. You know, that because the only even one they have looking. Even one they have looking good now. I like it how the mother-in-law. So, here I'm going to be on the mother-in-law every day. That make it easy. You know, a man of God, yeah, well, why he can like their family. Man of God, I say, I have put here no one I did to the family. I am angry. You know, this man of God, I don't want to boost, I don't want to see boost. I am angry, and I have put here to the family. I said, man, the only thing that is created with the thing, but no need really, these are no one, the oldest person anywhere at the family. Okay, now, the oldest person anywhere at the family happens to be the mother-in-law, that is Mama. And then, we're back to Mama house. We're not changing that, no, also, my own looking in South Africa. We seem to go South Africa wherever with the woman from a go there later than the other. We seem to give the Bulita, who send the lady for the tire in Cape Taco sending a gun almost what has the other day. The Bakatama house. But again, you're one of God. Only I'm those on the working those also. Only I had the number now, only ending one in our called the don't wear I get down now with an ample. We had the number. Yeah, one is in the depend. This day I'm not going to pay as a Zach. Oh, the horn I like it, but I ask you the other thing. So I got fish. Yeah, but I have a reason to treat this woman on now what now. Almost on the study of what I ask Zach. But I ask Zach is the other three. Now, now come follow the daughter. The other
na-adị mma ọ na-adị mma na mmanya na-adị mma onye nke a kịta ọ kwụsịrị ọkọtụ ije ebe the other lady akọtụ ije ebe a sị ya ka ị maka nwunye nwanne gị nwoke ahụ ihe na-eme ya ọ dịgokwu ya mma nwụdịgokwe ọ bụghịzi ma mụ ụnụ na-eme ya si hapụ nnọọ daa. Okay, now the woman no I want to go this man and say nah, it's not the oldest person. And the woman is no the oldest. And when the family has no more here the long one year. Because other normal was here wafa. Say have our mama, oh wafa, you put this family. Nah, onye nke anụ nwa na onwe ya na-alụzi anya ọchọ izi pụta ya netin ọ dịpụtazi ya netin gbasara ya ibu na ọ bịa na the ministry abịa ka ọ dada ọ bịara onye nke bụ achọ m ikwu okwu ga-eme ka ndị mmadụ mee ịchara ha na-etriti ụmụ ya n'ọzọ ha na-etriti ọsọ ha dị ọ daga ya nwere onye nke ọzọkwa na-emekwa na ọgbọgọdịkwa na dị ya na ka o mitiri mbọsị nke ọ bịa o mee ya anya mee ife na pastor ya gana kusi ya jiro na pastor abia dara o pastor abia sani ya so ma wura ya na ya gafu ili ya di suma ana abu hari di suma na abu hari di suma so yana eben oku na abu gbata dodoro bona my dear ya na chube ego o free ya na eme ihe a na-achụ bụ ego ka a na-achụ enwere ọkwa mkpụrụ obi a na-abawata ọkata kịta anụnwa nke anụnwa anaghị ekwu maka ya na adịkwa nwa anaghị ekwu maka ya na ego ka a na-achụ ihe ọ dị afta bụ ego ngwanezi anụ ọ sị na ya na-take care of the wife ọnụ ọbụla anyị ọ na-eteki onye ọbụla care of nwunye wee dobe ya na ya. Just imagine. You can go Ghana. Dalo so. Dalo. Ụmụ onye na-ekwu maka of course onye na-ekwu maka ya nụrụ nwaanyị mana ọ chọ take care of another person's wife. So like I said, mgbe nna onye bụ akụ onwe ka o shred dam na ntị. But ka happy ebe ahụ because I mean na chinazi na-echebeka ana m echekwa o brain m akịta anụ efu ka o si agba round ọ na-eche because kọwalụ m normally canal people ga-asị gị na jealousy ji onye a no jealousy ịghọtago no jealousy mere o ji happy ebe ahụ but hey amara m ka a ga-echikwu ya bụ okwu because how ka ga-echi ekpofu nwoke n'aka nwunye ya na ndị bịa esizi ya m na ị na-etekizi care of the family. Jesus Christ ana practice I na snide the Christ like na eche the Christ like ebe o mere ya na akwụkwọ nsọ ka ebe o mere ya that na ọkpọpụrụ ndị mmadụ ọ nwoke n'aka nwunye ya take bezie care of the wife na ebe biko nu gụba na akwụkwọ nsọ unu marụ na mgbe unu zọnyere ụkwụ ebe dị njọ na ebe dị mma marụ na ebe mgbe unu zọnyere ụkwụ na ebe dị njọ na ebe dị mma so long as na na-agụ unu Christ like mepeke na akwụkwọ nsọ gị chekie na omume ị na-anụ maka onye anwụ mgbe Chukwu ji wee practice ya like that o nwere mgbe check unu ga-eche go no Old Testament go no New Testament because anyị na-ekwu this thing na ọ dịka ụfọdụ ga-asị gị hapụ Old Testament na Chineke na-abịa ha abolish anything na Old Testament kama o mere amend some certain things from the Old Testament. So uche anyị dị ya ka uche anyị dị ya na ha ekwu ya kịta anọ because ihe ji na-ekwu this thing bụ na ihe na-eme ka ya na-emekwa ahụ but ana m ekpe ekpere na-ayọ Chukwu ọ bụgodu na ọ dị 70% as of today at least by next year ka o reduce to 40 or 30%. Onya we ekpere because so reduce when I will now have more people, more crusaders. Gana okwu banyere ya thereby and enwetakwa people one after the other, nwayọ. And we reduce when aka na this kind of thing
enwe more people gonna agwa the fewer people nọzi there bụ na ha bụ ntị plastic a convince ha mara ka a ga-esi wee napụta ha na ya bụ ụzọ. Because one thing bụ that na aya keka meshi wee kwu ekwu aya emego these people God. In fact, I idolize these people more than the God that we are serving. I idolize these pastors, priests, bishops, whatever, more than God, more than your husband, no. Thereby, funny amazing job, ide afodia. Katakwa na pane akwụkwọ nsọ gị gụọ. Check Google, ọ bụ na o nwere ihe ịchọ, o nwere particular place ịchọ. Check what in fact, what does it look like to be Christ-like? Google it all day. Ịchọ enye gị King James version. Ịchọ enye gị any kind of version, international version, a ga-enye gị. Good news, a ga-enye gị otu ọ bụla isi wee chọọ ya. Ọ bụ na ị nwere Bible, ọ dịghị ka Google na mmadụ dee ya tie. Weta your Bible, compare the two. Gụọ ya, gụrụ ya gbada. Keep searching. Try to know the word. Choba, all the important. Because the essence of it, a pastor, a pastor or a priest, but that need decide go na ga apụta n'ụwa. Pure onwe gị ka akwa. Respect yourself, respect your God and your family. Jene eme ihe Chukwu si gị mee n'ụzọ ọ si gị si wee mee ya. Not n'ụzọ nke aka gị, not in your own understanding. So, mgbe m nụrụ ya yesterday that this man canon, I was shocked. When we kidney problem, no more kidney problem. Only I know I did not. The only thing no me but not say that now. Your this thing be fake. Whether or not your church where they popular, whether or not, why not even more self chocolate or fake or real? Messiah. 1 year it's really is there. Try proving to him and every other person they involved that now only abu just so actually na photo onya online you all know so anya say I am angesiant. God is a miracle God, okay? Even mgbe nwaanyị ohu ọbara bịa metu ọma that onye a bụ Messiah na o metu ya aka that na gịnị me. In fact, like a miracle kwesịrị na-eme all the time ka abụrụ nke ka ije mgbe emelu ọkpụma na enwe deliverance competition mgbe God Baal bịa ha nọ na mountain ọkpụma na ihe a competition igosi gị that there is God because ụfọdụ ga-asị gị gị anwa na chi gị nka sometimes oge eru God needs his people. Any one single soul he converted to the kingdom, there is joy in the heaven, so he's always ready to perform. I don't understand how we think for God. Hello. Hello, Auntie Chinazo. Good evening. Good evening. Can't forget every step. Eze nwata, ọsọ gị ga-eme ọsọ gị ga-agwa m ụdị ya. Eze nwata nnọọ. Ị na-eprich kwara anyị mana ndị na-akpọ ya erika. Ọkwa o nwere ka esi ka anyị mmekwe ya onye kpọtụ okwu onwe obere ka ndị ọzọ hụcha anyị kwuo. Ịbụ na-akpọ ya everywhere. Na-eche ya ihe ha bụ n'obi fụcha ha n'arụ ịma na o nwere ka ọ na-adị. Ịkpara Chineke si anyị ekpere mmadụ ikpe n'ọnya maka ikpe dịrị. Ihe dị na Baịbụl erika. O nwere onye rụkata ihe ọ na-arụkwa okweghị ọrụ pastọ. Mana ọ na-adịkwa mkpa ndị mmadụ mara ihe ga-aga skuul ọ na-edi ụmụaka chalizi ego tụwa asụkwa akwụkwọ na anyị nwakọrọ standard 6 wee na-eme ihe ka dị naanị oge a na-akụ isi akwụkwọ ike mana kịta ịga
kwụdebere ụgwọ achị apụta ọkwa ikpe ka ọ na-ekpe ya onye o tinyere maka na o nwere ego maka gọọmenti anyị ọnwụ na ebe a na-eme ihe ọ bụ enwere nwụjọ eji akpọchi mmadụ agaduru nwere deezi na-akpọchi mmadụ enwere criminal cases different cases a na-ada enwe ndị polisi nwere ị ga-akpọchi mmadụ how many hours this na ụdị ofensi dị otu a maka ga-edere gị ihe nobody expect ego ewetakwara isi mkpọchi onye akpọchie pastọ isi na ya na-eteki care of somebody's wife duru onye ahụ kpọchie na gaduru kedu nwoke a sendịrị nwaọla chechara nwunye ọkwa David osendị ya n'ọgba agha ka agbagbuo ya ọkwa agbagburu nwoke ahụ David dọkaba esi ya kedu ihe dị iche you na-take care of somebody's wife how does it sound anyị na-eme nnukwu mistake na Nigeria and onye a kpọchiri enwere lawyers na court enwere ndị lawyers ha ga-ada ego onye nwe mmadụ isoro ụmụnna iso n'ihe a na-eme n'ọmata inwe ego dị akwụkwọ na ịma akwụkwọ enweghị ego ndị bụ na-amarụ na ịnọ achọwaghị ihe si ike ha achọwa lọya ndị nwere ego apụta enwere ndị lọyas na-ekpere ndị enweghị ego ikpe ndị isi ewepụgide onye ahụ ndị lọyas ga-aga na ya bịa ikpere onye a ewee chi anya for how many years o wee wepụta ofensi onye ahụ ọ na gọọmenti adịghị echi ekiche ụmụ ya ndị and some people are so careless na-eme pastọ ihe ahịa na-achị ime n'Enugu dịkwa mma ndị pastọs ya nwere ebe na-enene ha ọfụma a na-enene ndị draiva na-enene ndị ya niile ị na-elekere ndị esetịara pastọ exam ọpasị ọ bụrụ pastọ bụrụ ịrụ katakata etu okwe ọrụ estachi na chukwu akpọrụ anyị hụrụ chukwu onye hụrụ onye gaa na dibia ọgbakata ọkụ eji ihe efe ọcha ike gwụrụ tankị nne ike daalụ sọ daalụ and of course ihe a one case too many just nke wute m because na ama m mgbe ya bụ ihe eme ama m mgbe the guy kọrọ or the man kọrọ ihe ọkọpụ ihe a young guy o anyị nwere ike anyị na-eche na onye elugo 50 this guy nwere ike ịnọ early late 30s ya or 40 ya so ka anyị ghọta ihe a na-ekwu that some of these our pastors in quotes bụ hapụta sị na a na-akọt future makpa ya future ka life mmadụ ọsọ ịkọt life mmadụ short onye apụta na ebe ka ọ ga-ebido and ọya o burugo ọya time ị ga-eji wee jee nwoke ibe gị isi na ị na-take care of the wife as ka ya ma onye ga-akpụ ya ọzọ oku ụmụ nwaanyị ka ama m ka m ga-esi kpọọ ya bụ ihe akpọ but otu m gwọtara ebe nna ga because ọ bụ ihe mwute ọ dị painful that it's coming from a man of God. Even very dark man anyị niile na-evu n'isi like this ka m ma akpụ ya afa because onye ahụ bụ another person na-arụ ọrụ Chukwu mana ya amarọ onye a na-arụ ọrụ Chukwu. Wisdom is profitable to direct abụrụ by mouth but ọ by ihe icheta n'echiche n'isi gị wee marụzie ka ị ga-esi jiri ọnụ gị wee kwupụta ya. Hello. Alright, 0706048585 ka njisi ike mana ma ga-epik call na abụ tupu mkpọọ ya a day today. Hello. Good evening o. Ndị mma ka afọ gị na ebe isi akpọ m. Voice gị na-ebreak voice gị na-ebreak. All right, one more call. Kampoya a day 0706048585 Hello. Hello, Keki me. Adị m mma bro. Ndị oye ka afọ gị na-ebe isi akpọ m. Oh, Junior, esi na emere na akpọ. No, Junior, gaa n'iru. Biko, program ahụ na-adị mma mana aga na-ewelitere anyị aka n'oge
maka m na okwu ị na-ekwu dị anyị mma mana anyị kwutukwa ejetukwana chasị ọtụtụ ndị mmadụ nọ n'laịn na-akpọsi unu akpọrọ n'ụta ịkpọ n'echi nunu biko ihe m na-ekwu ịmago na agụụ karịrị n'obodo a onye ọbụla nwere ike ịza ihe ọbụla na-akpọrọ ya na ịdụ ọrụ Chineke onye ya kpọrọ ya ọrụ ije ozi nke a karịcha anyị bụ ndị isi ojii ndị Naijiria Afrịka ihe nke anyị na-afụ iche ọ bụrụ na anyị ngosi na-eso ụzọ okwu Jizọs Kraịst n'ezie anyị kwesịrị ịghọta ihe Jizọs na-eme ọ bụdodo mgbe e jidere ya na-akwado iwu mana Pita bụ onye ji ike wee mịrị mma wee mapụ ntị mmadụ ọ chịrị mba o kwere ntị ya ahụ echikwa azụ iji zikọ anyị na ọ bụrụ ihe ahụ ka ọ bịara ịrụ na ọ bịara ime ka mmadụ wee chegharị ya wee sọọ ụzọ Chineke ma ndị na-ekwugide ma ndị na-abụ ya asọ mmiri n'iru ọsị nna biko gị gbaghakwara ha ahụ na ha amara ihe ha na-eme ihe mere ndị nke kịta bụ ndị isi ojii ndị Afrịka anyị bụ anyị chọrọ ịza afa karịa Jizọs mmadụ na-ati Reverend Dọkịta Archbishop prọfesọ ọ ga-asagbodo afọ a niile wee tie ka o wee bunye elu mana anyị bịa ebe ndị ọcha na-eme nke ya enwere one great man ama ama n'ụwa niile evangelist Reinhard Bonnke evangelist ka ọ na-etiekwe na nke ya Reinhard Bonnke ọ na-etiekwe prọfesọ ọ na-etiekwe dọkịta ọ na-etiekwe archbishop ọ na-etiekwe reverend anyị na-achọ ka anyị kpokọchicha afọ ahụ niile bikọz gịnị ka ọ daa ụda ebe ọbụla anyị na-agafe ka a na-eso na onye adịrịta na-abịa na ọ bụghị ya ka Jizọs bụ ọ sị na onye ọbụla ga-eme ka ọzọ nnukwu na ọ ga-adụkwa obere mana ọ bụrụ na ị chọrọ ịdụ obere ị chọrọ ịdụ nnukwu mere kedo ka obere dịwa ịkpọrọ mmadụ je kpọchie maka na ọ sị na ị na-eme mirakụl tek wan onye kwesịrị bụ n'onye ahụ sikwa onye ahụ na ị na-eme gud wan n'ime nke dị mma ọpụta dịka o ruru ebe a na-eme amụmaba ahụ pụtara na ndị nke Chineke wee pụta ndị nke amụmabara mee onye nke Chineke mee nke ya amara ihe dị iche ọ ihe a ka ijikwa na ọ bụrụ ije kpọrọ mkpochi ahụ jikwakwa na ị na prọfet ha na amụma ha ahụ n'obere isi na o nwere ka eleg izikọ na ya na ihe maara ị ga-emewu ya so ihe na-eme ihe ndị anyị na-eburu na anyị amaghị ihe anyị gaara anyị go ka a bịara ịchụ na ọ bụrụ ikpere Chineke ọ bụrụ na anyị chọrọ ikpere Chineke anyị esoro n'okwu Jizọs onwere Jizọs kpọchi onwere ọ bịara ụtarị mbụ ọ bịa n'ụlọ nzukọ ya anọrọ ebe a wee na-ele abịa a na-emezi kịta na chọọchị ọ mịrị ụtarị si n'ụlọ nzukọ ya bụrụ ebe a na-ele abịa na-ebe kwesịrị na-ekpe ekpere so ka ọ ragodo m ebe ahụ ihe m chọrọ ikwu bụ na ihe ọha ibụrụ a na-eme na agụụ karịrị na-eme ndị mmadụ ịhụrụ kịta ma anyị gbabara bụrụ ndị pastọ ndị memba na-eje eche chọọchị e nwere ụdị karakta anyị na-eme kwesịrị ekwuchie ka anyị na-eme dịsef anyị ncha niile kwesịrị ichegheri nọ ihe kwesịrị mmadụ ncha niile kwesịrị ichegheri lekwute Kraịst soro nzọụkwụ Kraịst ewekwe reverend n'eluigwe ewekwe bishọp n'eluigwe ewekwe pastọ n'eluigwe ihe ewetikwere bụ ụmụnna ụmụ Chineke ọ ya ewere ahụ ofe ikpe ga-ebe anyị ncha niile etu ọrụ anyị ji dị ka Chineke ga-echikwa ike thank you ka ọ dị etu ahụ daalụ sọ daalụ and of course ebe a ka anyị ga-abịara njedebe n'ụbọchị nke taa na-asị unu biko na onwekwe nwanne gị nwoke bụ na ọ bụ bishọp bụrụ pastọ bụrụ ife ọbụla ọ bụ mana ọ sị na etere ya anointing ị ga-ajụpụ ya o nwere omume ọ ga-ajụ jụpụ ya anya hapụ all those things si ya nna m gị tere onwe gị mmanụ ka Jizọs tee gị mmanụ because ọ bụ na ọgụ a tere onwe gị mmanụ no wonder omume gị ajide ele mana ọ bụ na ifulu onye ọ bụ Holy Spirit tere ya mmanụ Holy Spirit na-eyuzu ndị mmadụ ete mmadụ mmanụ ị ga-afụ omume ya ga-adị iche hapụ maka na adị quiet eyi white a na-aga nwayọọ nwayọọ ọ mgbe eruoru na omume imeso mmadụ ibe gị omume ịmarụ ka ọ dị onye ịmarụ the action onye ahụ ga-etake just like our sisters na ọ ga-alụ mba anọ ije di ofu okwu a na-ekwu maka ije di ụdị family asef amara m nwaanyị anyị anụbata but this family adịrọ kind mana na the church ka o feel na ọ ga-enweta a rest at least for the night we will continue for her journey the next day but kefe men disappoint ya just like this pastor is disappointing me every day ọ na-awụ mepee social media mfụkwa na ihe ya iwe a na-ewe m adị m watch his this thing whatever so just ka anyị dị careful honestly
onwe gbagwoju gị anya jee mepee baịbụl gị gụọ ya jụọ ese seche m ọ na-awa gbajuo dọlụ like this onwe ihe nidiri inweta na baịbụl ma mara ebe ọ dị. I will ask Google I ask direct them to ebe ọ dị na akwụkwọ nsọ were adịbe ma eji fon m jiri akwụkwọ nsọ gụọ ya njiri akwụkwọ nsọ m gụọ ya because enwere m a simplified holy bible ya kọwara m ya na plain English ọ bụkwa nke thou art ya chọrọ ọzọ simple bible nwee simple translation simple English were na ya na-agụ ọbụna Igbo ka ị ya aghọta egwu ọbụna English gụọ ya so that ije church tomorrow onwe ihe akụzi na-abụrụ ka ọ dị n'akwụkwọ nsọ gị nwere onwe gị brain gị spirit dị gị n'ime inwe sense mara that something is wrong somewhere. Ka ha na m otu anọ nke chi na-eburu ụbọchị ọzọ m na unu ga-anọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ ala Odenigbo ya bịago na mmechi na-asụ onye mara asụ sụọ n'ikwu onye amaghị asụ sụọ naanị agbacha ọsọ agụọ maịlụ agbacha egwu ọ naanị ukwu orire ama ebuneji ibi ụgwọ na-asị unu ka emesịa ndewonu Burna Boy Onyeka bebi ka m ga-eji emechi elu n'ụbọchị nkịta na-asị unu ka unu nọrọ ọfụma till tomorrow. Bye, Samson Wodo, daalụ Cynthia ụba daalụ nụ ka emesịa nụ ka ọ dị n'echi.